Igbo bụ Igbo ekelekwa m n'ọzọ ma ọ bụghị n'isi mbido onweghị ebe ọzọ bụ maka ọ bụ naanị onye mara ebe o bidoro ga ebe ọ ga-akwụsị. Anyị bụ ụdị isi mbido bụ na anyị ebidola. Anyị sịrị gị agakwala ebe ọbụla na anyị na-alaghachite azụ. Ọ bụ ezi na nke anyị nọ n'ime ya bụ agba nke ikpete mazụ. Enwere ike ọ bụrụ na ị ka na-abata ụlọ gị ugbu a, enwere ike ya bụrụ na ị ka nọ n'ụzọ mgbe anyị bidoro, ya bụrụ n'ọnụ ụlọ enyi gị bụ ebe batara. Ihe anyị nọ na ohere ya bụ isi mbido telivishọn. Ọ bụ ihe anyị nọ n'ime ya. Matakwa na ihe anyị kpọ n'ọnụ bụ gịnị? Crisis in the APC. Anyị sịkwa na gịnị n'ihe na-eme n'obodo na-ewetara ya olu dịka o si akpata n'obodo. Ụfọdụ ndị asụsụ Igbo ọzọ asị ife na-eme n'obodo, ụfọdụ asị dịka o ji ejije n'obodo. Ebe anyị onwe anyị kpọkwasịrị ya ihe na-eme n'obodo, ọ bụ ya bụ ihe anyị na-ewetara unu. Ka ị na-ele anya o nwere akara na-aga n'igwe ahụ nke ị na-ele anya ya. Ịchọkwa ka anyị na-aga egorịa ịkpa anyị na-aga aba akarịa. Ọ dịghị njọ. Omenala unu ọ dịkwa mma, nke obodo unu ọ dịkwa mma, nke ụlọ gị dịkwa mma. Ịchọkwa anyị abata, ahịa gị burukwa bịa, anyị ga-agwa gị ebe ọ ga-anọ maka mgbagbụ n'isi mbido. Ọ dịghị ebe ọzọ bụ nke ebe eziokwu bụ na agba nke anyị nọ n'ime ya ugbu a bụ ele ndụmọdụ anyị kwesịrị inye ndị a maka anyị amarala na nsogbu dị n'ime ha. Maka onye isi na-asụ ọ bụ nke ma ihe a ga-eme, onye na-eso onye isi asị ọ bụ nke ma ihe a ga-eme, ndị a na-acha achasịkwa na ọ bụ nke ma ihe a ga-eme. Kee ụdị ndụmọdụ ị nwere ike ịtụpụrụ ha ka m bidogodi n'ebe Kristi nọ. Nwanne nwoke, ịma na asị na ala adịghị mma ọ wuru ndị nze. Atụgharịkwa ebe ọzọ sị na ala adịghị mma wuru nwa dibịa. Ọ bụrụ ma ndị otu ndọrọndọrọ ọchịchị a na-akpọ APC elezighị anya ihe mere na Lagos steeti na mgbe gara aga, oge ahụ dakposara umi na Otedola, SDP na NRC. SDP na-adọgbu onwe ha n'ọgụ na-alụrịta n'ime etiti onwe ha. Ndị Lagos nwe uche si mgbe ọ dị mma mgbe House of Assembly bụrụ na SDP ka chụrụzie gọvanọ ọhụrụ NRC. Eweta ife na-agwa gị ya bụ ọ bụrụ ma ndị APC onwezi ha na-ekwu mmanụ akwafugo akwafugo n'ihi na ndị INEC edepụtaga aha ndị ga-anọ ebe ha ga-anọ. Cherekwa, Ọga Chris, ị na-arụ na INEC ọfịs? O nwere oge a na-enye maka mkpesa ọbụla. Ọ wụghị ịsịrị na ha edego. Anyị ajụche gị, ị na-arụ na INEC ọfịs? N'ihi na ana m arụ na INEC ọfịs, mana aghọtara m na n'Imo steeti onye INEC werele Hope Uzodimma onye ga-abụrụ ha gọvanọ ha. Oke, ebe ahụ ebe na-aga. Mgbe a ka m ghọtara. Ọ dị mma ka ha hazie onwe ha, bedị ka a sị fụ ya ugbu a mmanụ akwafuola. Ọzọ ịchọwa ihe a ga-eji chesapụ mmanya. Eze ji ọfọ, o nwere itinye n'okwu a. Enwere m ọtụtụ ndụmọdụ. Enwere m ndụmọdụ fọ Rochas Okorocha. Enwere m ndụmọdụ fọ Amosu. Enwere m ndụmọdụ fọ Oshiomhole. Enwere m ndụmọdụ fọ APC. Ndụmọdụ na-enye anyị ete egwu nke Rivers Abad n'ime. Ọ dịghị ya nke a bụ nke anyị na-akpa ma a gwara gị na nsogbu dị n'APC, ọ dị n'APC. Ndụmọdụ m na-enye Rochas Okorocha bụ biko o nwere ihe ahụ ọ ga-agwa Naijiria, ọ chọrọ ịgwa Naijiria ya mee ọnụ gwa ya Naijiria, ya bụrụ ọ ga-eme ka ọ dịrị anyị mma, ya gwa ya Naijiria anyị na-arịọ ya arịrịọ. Otu ahụ ka m jikwa arịọ nwanne anyị nwoke Amosu ya biko ihe ọ bụla ọ na-aga ịgwa anyị ya mee ọnụ. Ọ bụghị Amosu nke ọ wụrụ ahụhụ ya biko ya gwa anyị otu ahụ ọ ga-agwa anyị. Then ka m bịa na nke ndị APC dịka nwanne anyị nwoke kwuru, ịmara ndị bekee bịa ha sị na a house that divides itself will never stand. Ụlọ ọbụla ji aka ya kwatuo onwe ya oge otu o si akwụrụ ọ ga-eguzoro. Ọ bụrụ na ha nọ sị na ọwụ mgba na ọgụ gara ha mma, ọ na-emetụta anyị nwa bụ Naijiria n'ihi na ha bụ the ruling party. Oge ahụ unu ji alụ ọgụ unu dese ya were ya chee otu unu ga-esi mee ka obodo a dịrị anyị na mma n'ihi na ahụhụ karịrị akarị. Ike ahụ unu ji alụ ọgụ unu were ya tinye n'echiche ga-eme ka ọrụ ga-abara obodo uru. Anyị ọrụ ga-abara anyị uru. Ma na-asịkwa nna ibe ọbụla ndị mmadụ nọ enwere mmadụ abụọ na atọ dịka Chineke kwuru n'akwụkwọ nsọ, ebe enwere mmadụ abụọ na atọ na ya nọ ebe ahụ. Ebe ọbụla enwere mmadụ abụọ na atọ ma aha Chineke ọ nọ ebe ahụ. Nna m abịa ka anyị hapụ ịga ebe ahụ, ma aha ya nọ ebe ahụ, ma aha ya nọ ebe ahụ, ọ na-adịgịrị ebe ahụ. Unu ndị kwara mmadụ iri ma ọ nọ ebe ahụ, nne m ihe ọjọọ ebe ahụ ọ na-ahụ ya. Jehova maara ihe niile.
n'ihi na ebe na nke a ugbu a ga-ehụ na ndị APC na-agwa ha sị ha biko otu ọwụrụ otu na-adị ọ bụrụ na ha achọghị ijikọta ụlọ ha ọnụ nsogbu adịghị biko ha na-akwụ bụ ha jikọtara anyị ekọnọmi anyị gịnị ọnụ ha chọrọ ịga lụgbuo gwere ọgụ gbuchie onwe ga nke a dịrị ha n'ime pati ahụ a na-achịkọtara ya ekọnọmi onye ga-eme ya nke bụ a na-achịkọtara ya ekọnọmi onye ụlọ ya na-agba ọkụ ọ na-achụ oke ọ bụ ihe m na-agwara gị chere ka m gwara gị ihe ga-eme ọ bụrụ na ụlọ ya na-agba ọkụ ya sị na ọ gaghachụ oke na ọ gaghachụ ekọnọmi gịnị ga-eme dịka e kwuru na SDP and NRC gịnị ga-eme a chụtụ onye ọnụ ọbụcha ndị mmadụ mara ihe ha ga-eme so mgbe o ruru mgbe ahụ ma ha na-achụ oke ma ụlọ ha na-agba ọkụ ma ha chọghị imezi ekọnọmi ma ha chọghị ileta anyị ha hapụ etu ahụ mgbe o ruru butuo onye mmụọ unu nke bụ eziokwu bụ ka m bunye anyị bụ ndị Naijiria uche ka anyị bunye anyị echiche onye sịrị na nne ya agaghị ehi ụra nwatakịrị sịrị na nne ya agaghị ehi ụra ohiela nke ya ohibeghị nke ya onye jirikwa n'okwute tụba n'ime ahịa sị ka ọ dagbuo onye iro ya ọ wachi ihe ọ hụrụ ya were maka nne gị nwere ike nọrọ ebe ahụ eze jọfọ ọwụ nne gị Chris ọwụ nne gị ọ gaghị adagbu ya ya nọrọ ebe ahụ maka ya adịghị ọcha ya nọrọ ebe ahụ chọkwa ndị mmadụ ahụ nne m nọrọ ebe ahụ ya dagbuo ya ka ewu na-eto nke bụ eziokwu bi n'iko jikọta n'onwe ụlọ maka sị na onye ụlọ ya na-agba ọkụ biko ewere iwe mma na-ejikọta onwe ha dịka m kwuru ya esi nne m nọrọ ebe ahụ ọ bụrụ na nne m nọrọ ebe ahụ ma obodo a dịrị otu a ndị mara na-ata ahụhụ ya bụrụ na nne m nwụọ obodo adị mma obi adị ihe ahụ o metere ya gbuo ya ka gawa ebe ahụ nna agwa gị eziokwu m ka kwenyere na onye ọjọọ na ọ ka nwere ezi ihe dị n'ime ya ozi ihe ahụ nọ n'ime ya ga-eme ka ndị mmadụ ịma ahụ ndị mmadụ na-ata obodo ịma ihe ndị mmadụ na-ata obodo nna biko ka m gwa gị eziokwu ọ bụrụ na ị na-eri nri rijuo afọ n'ụlọ gị ama m ugboro ole ndị na-akpọ m na fon bifo ama m ugboro ole na-akpọ m ibe m nwere m na-akpọ m sị ya were ebe gị mara ebe m ọ bụghị otu o si dị onye ọgwara oge ahụ ha ga-eji mere anyị ihe ga-abara anyị uru ha were na-alụrụ onwe ha ọgụ ha ga-ịlụ ọgụ ahụ ga-egbu ha dị ya ha lụọ ya ka ndị na-aga alụ ọgụ makwa ka mmechi chekwa ka nwa gị ịma na ndị a na-eti mkpu a agbaghị ego ole ha mefuru ya investment nke ahụ wudi ka ị na-akọrọ ha na-agazi Chris nke ị na-ekwu n'iwe eziokwu ọwụdịghị isiokwu anyị taa n'ihi na otu o si dị ugbu a ọgbaghara dị achọrọ m ka m gaa mkpọrọ achọrọ m ịga ụlọ mkpọrọ maka agwa gị ihe onye nọ na mkpọrọ ihe eji efe iri ya everyday 3.5 million ịhụlanụ o nwere otu m ga-esi baa n'aka ndị APC gaa mkpọrọ mana ka ha abụghị nke anyị ji ọnwụ ya enwe eziokwu ụwụ na APC meekwanụ ụlọ mma ka obodo a dị mma lee n'abalị ole ọ fọrọ unu ejikwala abalị ole ọ fọrọ anyị kwenyere na o nwere tụlụ ihe ọma ndị unu mere unu ejikwala abalị ole ọ fọrọ gasasịa nke ahụ bụ ihe ọma unu na-emerela anyị anaghị agụrụ na ihe ọjọọ unu mana anyị ma bụrụzi onye ngwọrọ ji ụkwụ na-asị ajọ okwu ihe niile ọ kọrọ okwu niile ọ kọrọ ya dasasịa ya nke bụ eziokwu bụ na mee ezigbo ihe ime ezigbo ihe ama m na obere na njuju Chineke ịgọzi gị eze ji ọfọ kelee ụmụnna igbo ndị ọma ana m ekele unu ka o si dị anyị n'ọnụ asa anyị kwara pụọ ruo mgbe anyị ga-ahụ n'izu ụka ọzọ aka bụkwa m unu nwoke eze ji ọfọ unu ka eji ọfọ jiri oge ya gaziere unu Chris nwanna asị m kelele ụmụ Igbo ndụ mmiri ndụ azụ mmiri atala azụ anwụrụ ruo mgbe anyị ga-abịachikwa oge ọzọ abụ m nwanne unu nwoke Christian Chinasa Okwu Akụneme ọbịa Akụneme nụnụ Igbo bụ Igbo ze na nkwụ ze n'ụzọ ebe bere nke bere nke siri ibe ya ebela yazi ebe ọ ga-ibe ka nkụ akwakwala ya naanị ihe anyị na-arịọ bụ ihe meziri emeziri a na-akpọ ya nwa mma Igbo si na ajụgide akwụ kapịa ọnụ mara na mgbupụ ya eruola n'ihi na ndị onyonyo anyị asịla anya kwarapụ n'oge anyị agwụla ọ dịghị ihe ọzọ